nze m ọzọ na tinu na-asị na gịnị mere Udene sị na ọ bụrụ na nwunye ya nwụọ nwa dị ime ya ya enwe nwa mana ọ bụrụ na ọ mụọ nwa ahụ nwụọ ya enwe nri abalị mgbe mụrụ nze m ọzọ ekene m biko anyị ka na-agakwa n'ụzọ kabara nwanne anyị nwaanyị onye nke di ya gbara ọkụ ana m aga n'iru akwụkwọ wee fụ ihe ọtụtụ ndị mmadụ na-ebido dịka nwanne anyị nwaanyị dekwere si fọchi wee na-atụ na ọ ka mma na eweta nwoke kụrụ nwunye ihe si kpọọ bọis ka ha tie ya ihe nwanne anyị nwaanyị na-ekwu n'obi mwute n'obi mgbawa ka o si wee dịrị ya mana ọ nwere ihe ncha ka m nweta ebe ahụ amara ihe mere oke si mekwa ya ọgịnị otu ụmụ nwoke si egbu nwunye ha ka ụmụ nwaanyị si egbukwazi di ha n'afọ gara aga anyị nọ ka nwaanyị si were mma magbuo di ya maka na o jidere di ya na nwaanyị na mgbede taa ka anyị fụkwaziri nwanne anyị ọ nwaanyị ibe anyị kwa were mmanụ ọkụ huo di ya na Port Harcourt mmanụ ọkụ wee gbupụ di ya ọ wee were gịnị ihe na-echikwa mkpa isi na ya na ọ dị na be nwoke dị na be nwaanyị ụmụnne m ekene asị m na Udene si na ọ bụrụ na nwunye ya nwụọ nwa dị ime ya enwe nwa ọnwụọ nwa ahụ nwụọ ya enwe nri abalị nke bụ na gịnị mere ọ nọghị na nje anya ọ bụrụ na ị na-anya kemgbe ndị Igbo bidoro mebe alụmalụ ebe onye ọ fụrụ di na nwunye ya nụọ ị ga-achọpụta na nsogbu dị n'obodo anyị abalị n'oge gboo ọ bụrụ na nwoke kwado ịnụ nwaanyị ma ọ bụrụ na ọ fụrụ onye ọ ga-agaghị adabara ha atụrụ m ilu ahụ n'ụtụtụ ụnyaahụ m mere onyonyo wee sị na ndị be anyị na-ekwu okwu na-asị atakata nkịta ha atagburu atagba ọkụkọ kpara ajọ ọrịa ọ bụrụ na agacha ọha ajụ na ọha uche kedu ka ezinụlọ ahụ dị kedu ka nne na nna ya dị kedu agbụrụ osi ihe eji ajụ ese agbụrụ maka ihe dị n'ọbara na-agwọ ya agwọ mana taa ndị Igbo anyị kwere na ebe ọbụla ịfụrụ nwaanyị nụọ ebe ọbụla ifuru di nụọ ichefuo n'ọbụ ọbara ka eji ehube ezinụlọ n'ọbụ ọbara ka eji ehube unu chefuru otu ahụ ọ bụrụ na di na nwunye bịachaa n'ọkwa alụmalụ ọ bụrụ na enwebe nsogbu ma ọ bụ na alụmalụ e nwere onye a na-akpọ onye akaebe a bụ onye na-anọ n'agbata iji mee di na nwunye onye ga-akpọrọ nwoke bịara nwaanyị bịa n'obodo ahụ ọ bịara ịnụ nwaanyị ọ bụrụ na nsogbu dịbara di na nwunye onye izu oge ebu ụzọ gbakwunye ebe onye akaebe ọ bụrụ na onye akaebe mezie okwe ya enwere ndị a na-akpọ ụmụnne ime obi ga-ata ya ọnụ ọ bụrụ na ụmụnne ime obi ta ịgba ekwe na ụmụada ga-abịa ta ya ọnụ nwoke na nwaanyị nọ n'ọkwa alụmalụ ikpe ha gabagoro nke si na onye akaebe ruo obi ụmụnne obi wee baa ụmụada ọ bụrụ na ekwubezie ya ọ bụrụ na ekwuteghị ya a na-abụ ihe a na-eyi ịkwajinye ndị ọgọ mkpesị ndị be nna m na-akpọ ya ibuje okwu ya ebujere ebe ndị bụ okwu na ihe ị na-eme nwanne anyị nwaanyị na anyị achọghị ya ndị be nke nwaanyị ga-abịa okwu maka na ọ bụ ọrụ mbe nke nwaanyị ịbịasị na ihe nwanne anyị nwaanyị gwara ya n'ihe ị na-eme ya nwoke nwụjuru mmiri ara afọ maọbụ nwaanyị nwụjuru mmiri ara afọ ma na mgbe alụmalụ ya na di ya babara nke isi na nke onye akaebe banye ụmụnne obi baa na ụmụnna baa mmadụ wee ruo na ndị ọgụ onye ahụ ga-akwanyere omume mana taa ọtụtụ ụmụnne anyị na-eji alụmalụ enweghị onye akaebe ebe onye fụrụ nwaanyị ya nụọ ndị n'obodo oyibo akpata ndawo mmụntụ mụ na ya chaatị ya na ọ dị na mma ọrụ na anụ na enweghị m taịm kịta nsogbu rurezie enwe taịm mana alụmalụ bụ ihe ndị nne na nna anyị na-enye ndị nne na nna anyị ha nụrụ ọtụtụ n'ime ha na di ha emeghe nke akpọ deti nọ nna gị pụtasị iji ebe nwa okeke dị otu a maka na ọma agbụrụ ha ọma ọbara n'ebe ahụ ọbara na-ekwu okwu ihe ọsọ gị zochie ya ọbara na-ekwu okwu nke bụ ọsị gịnị a sị na ọ na-adị mma a na-eri mmadụ a na-ebu ini a na-ebe akwa ka ụmụazị wee ghara iche na ede anya na ọ bụ gịnị o ruru ewi ka a na-egbu nwanne anyị nwaanyị ihe onye ọbụla ji kwuo okwu kịtọkụ maka na gịnị na ọ dana n'ọnwụ ọ dakwara n'okwu dakwa na nwoke maka na ụmụ nwaanyị dịkwakwa egbu mmadụ ihe niile abụ ihe nne na nna kwesịkwaja kụziere ụmụ ha chọọ ntọala ebe ezinụlọ ha na-abalị fọ ha ebido n'ụba dị n'oge gboo a na-enye ụmụ nwaanyị ihe gbasatara ọzụzụ ha agaghị ha mahadum ha enwee nke ha gara ha eri ụzọ ịntanetị mana e nwere ọzụzụ a na-akwado nwaanyị tutu o jee ije di a na-akụziri ya ka esi ahazi ka esi eso nwoke tutu ịbakwa ọkwa alụmalụ a na-ebu ụzọ lụpụrụ nwoke ahụ n'iche were nkịta kpọnye ya ka anya na nkịta maka nwaanyị na-ebi ndụ ka nkịta ihe eji enene ọdụ ahụ mgbe a bụ ka enene ma nwoke ahụ oge nwenwukwa ndidi ịdị ọtụtụ ihe ụfọdụ n'ebe nwaanyị nọ mana taa onye ọbụla na-eme ka o si masị ya ebe onye siri kwere ya ma gịnị nyafere ọ dị na nwoke dị na nwaanyị a nwere ajọ nwoke nwa ajọ nwaanyị ọ dị ọtụtụ ihe mmadụ nwere ike ọ ga-edinwu n'alụmalụ mana ọ bụ ya ka ị ga-eji wee tụfu ndụ onye ọ bụ gịnị ya na anyị bịara kịta na-asị ka ejide ụmụ nwanne anyị nwoke ọ bụrụ na ha tinye nwanne anyị nwoke ha kpọta bọịs ka a kụọ gị ihe ajụjụ mbụ ijezi ịkụzi bọịs kụgbuo dị gị ihe eme agha eburu ozu na
a ga-eme agha. Ndị Igbo bụ anyị bụ ndị na-ahazi alụmalụ ọfụma. Ihe niile eji nwe ọnọdụ a bụ iji wee mee ka udo wee taa atọ n'ezinụlọ, maka na ama na onye akaebe ahụ nwere ihe o ji bụrụ onye akaebe. Mana taa anyị na-eme ọmacha nche onye gbakarịcha bụ gịnị wee na-ebe anyị. Ọzọ, site na ọzụzụ nke a na-eme n'oge ahụ, ị ga-achọpụta na ọtụtụ ndị nne na nna ya ndị nke amụtagoro ụmụ na-eji ụmụ ụmụazị nke a na-akpọ Gen Z, ọtụtụ n'ime anyị enwekwa ihe dị anyị n'isi nke a kpọrọ ụbụrụ adịghị anyị n'isi dịkwa nke na-esi o ihe onye nwere ka ọ ga-enye. Ebe ị ga-afụ onye nne na nna ọ gaghị amụ ihe ọzọ o kwesịrị ịkụziri nwa ya nwoke maọbụ nwa ya nwaanyị tutu ọ jee n'ọkwa alụmalụ maọbụ ọba n'ọkwa alụmalụ di na nwunye. Ụfọdụ ada azụ nwoke azụ, ụfọdụ sị na ha azụ nwoke azụ ọsọ nwaanyị, ka ụfọdụ azụ kwụọ nwa ha nwoke ha azụ kwụọ nwa ha nwaanyị. Mana ndị gboo kọwara na sị na nwoke na-ana di, nwaanyị na-ana di. Ihe ọ pụtara bụ na nwoke na-aba n'ọkwa alụmalụ, nwaanyị na-aba n'ọkwa alụmalụ. Mana taa onweghị onye nne na nna chọrọ ịjụ ese kụwara ụmụ ya ọtụtụ ihe dị n'ọkwa alụmalụ tutu alụwa ya. Site na ọha ụjụ na ọha uche ka ị ga-ama agbụrụ onye si kedu ihe eji mara ha. Ọ bụ agbụrụ egwu agbụrụ, ụfọdụ anaghị aghọta ya, nke ndị oyibo na-akpọ gịnị, enwere lineage nwee generation. Ihe niile ahụ bụ ọbara. Okwu ọbara ka a na-ekwu okwu ya. Ndị Igbo bụ ndị na-asọpụrụ ọbara, ma na ọbara na-ekwu okwu. Ọ bụrụ na ichi ya azụ n'ebe nwoke a kịta onye nke a gburu fuel wee gbaa nwunye ya ọkụ ma ụmụ nwaanyị ndị nke a gburu ya, ide na-agbụrụ ha ị ga-achọpụta na ene ha anya na-enwere ihe ike megburu ebe ahụ. Ene ha anya ọ bụrụ nne, ene ha anya ọ bụrụ nna. Ọ dị ọtụtụ ụmụ nwoke ndị nke na-eme ha na-arụ nwunye ha na-akụ nwunye ihe ụmụ ha na-enere ha anya na-agwụ. Ọ dị ọtụtụ ihe ụmụ ha ga-amụta n'aka nne na nna ha ma ọ bụ di na nwunye ndị na-anọta ọgụ. Ị ga-afụ na ọ bụrụ na ụmụ ha ji ekpe abịaghị echi, ị ga-afụkwa mkpụrụ ahụ. Ọ dị ka ebe nwaanyị ma na ọnya nwa na-anụ di ya, ị ga-afụrịrị ya n'ime ụmụ ya ndị nwaanyị ma ha nụọ dị echi. Ha ga-achọ ka ọ bụrụ ha na-agwa di ya nke ọ na-eme. Ka anyị na-ekwu na ihe ka ihe dị ka o si gbata wee kwụrụ kịta. Alụmalụ daa na nke tigbuo ụzọ gbuo, nwanne m asị ma ha nụjuo ka ngo, ma ịbụ nwoke ma ịbụ nwaanyị. Till death do us part bụ maka onye dị ndụ, ọ bụrụ maka onye nwụrụ anwụ. Onye nwụrụ anwụ adịghị ekwu okwu. Ọ dị ọtụtụ agba nwaanyị nwere ike ịkpa maọbụ nwoke nwere ike ịkpa. Ọ bụrụ na ị na-anya na ị ga-emenwu ihe dị na ya, nwanne m asị gị buru akpa gị si na alụmalụ pụọ. Ka anyị na-ekwukwu nke ụmụ nwaanyị ka anyị na-ekwunyekwara ụmụ anyị nwoke, ọ ga-ewute m maka eji nwoke, maka ọ bụrụ na nwunye nwa m were mmiri ọkụ gwụọ nwa m nwoke echi, obi ga-agbawa m ebe ọbụla m. Ihe anyị ji ekwu okwu bụrụ sọsọ naanị nwoke ka a ga na-ekwute, ma asị ụmụ nwoke Igbo otu a ka ọ dị n'olu, ọ dịkwa na ndịda. Ebe onye ọjọọ dị, onye ọma nọkwa ebe ahụ. Na ihe anyị na-ekwu okwu ya bụ ka anyị ga-eji wee chịkọta dịka mkpụrụ obi mmadụ ga-eji wee nye nwa ya ọzụzụ tutu ọ bawa n'ọkwa alụmalụ. Ihe anyị kwesịrị ime nke ịtọ, agadi nwaanyị oyi na-atụ ọnya ha ọkụ, mee gịnị, ọnya gịnị, anwụ. Ihe nji eweta akụkọ abụ gị ma bụ onye na-achọ ịba n'ọkwa alụmalụ, ị ga-akwado onwe gị akwado, mara na ọrụ mara ụbụ ọrụ. Ndị gboo anaghị anụ nwaanyị maka na ha fụrụ ha n'anya. Ihe ndị gboo na-eme bụ onye fụrụ n'anya ka onye ị lụrụ ka ị ga-afụ n'anya. Ha na-eji ịhụnanya na ndidi wee na-eme ka ọ pụta. Na-asị ndị gboo abụghị ndị kụrụ nwunye ha ihe. Nwoke Igbo nwere ike ịbara nwunye ya mba, mana ọ gaghị eti nwunye ya ihe ọ ga-agbajinye nwunye ya mkpịsị ma ọ bụ o mee gịnị, ọkpọ onye akaebe. Nwaanyị ṅụrụ mmiri ara afọ, a na-akọwara ya ihe onye akaebe a pụtara. N'ụbọchị ọbụla di gị nwewere okwu oreruo nke ịkpọ onye akaebe, nne m mara na ọkwa alụmalụ gị na-achọ inwe nsogbu. Nwaanyị ọbụla anaghị achọ ka onye akaebe bata na alụmalụ ya na di ya mgbe e nwere ugwu, mgbe ezi dị n'ukwu ụkwa. Nke ịnọ, ọkwaji ihe ọha isi ụmụaka mgbe ọ ga-adọ ọ ga-ebu obi isi oke mgbe ọ ga-adọ dati. Ihe mere o ji dị otu abụ nke ndị oyibo na-akpọ accumulated anger. Amarọ m ihe nwoke a na-eji, amarọ m ihe ọ kpatara o ji mee otu a. Ọzọ, ọtụtụ ụmụ nwaanyị anyị bụkwa ndị gbara isi akpara. Achọrọ m ịgwa gị, ọ bụrụ na nwoke bunye nwanne nwaanyị, achọrọ m sị ka i butuo. E nwekwara nke m fụrụ nke a mee nwanne nwaanyị mere kapụ, ebe nwaanyị na-asị bịa gbuo m taa, ihe egbu m taa. Madam egbuo oge onye nwere anwa ahụ apụtazi. Ịfụ na onwego ka o si wee dị, achọrọ m dụwa azụ, gbagodo ọsọ ndụ gị, emechakwazie ekwube ụzọ eji nwa ahụ echi. Ọ bụrụ na unu nwere ike n'ọrụ onwe unu enye ha anya otu anwa, ọkwa agwa ọnwa isii, otu afọ, ụnụ ka ga-emekwa gị na-ebịakachitekwa ọzọ, kama mmadụ ga-egbu ibe ya n'ime ụlọ. Nke ịnọ ise bụrụ gịnị, ebi ogwu enwekwaghị egbe o ji eme gịnị, achụnta. Mana egwu ebi ogwu na-eme gịnị, o so achụnta. Ihe ọ pụtara bụ na onye ọbụla nwere ebe o si baa uru, ma ibu di ma ibu nwunye. Wepụta amara Chineke nyere gị n'ime, enweghị onye dị njọ ma ọ dị mma, dịzuo ebe niile ka i wee nwee ike baa n'ọkwa alụmalụ gị. Afụrụ m ụfọdụ ndị na-ede ihe oge m fụrụ ebe nwoke nwunye ya nwụrụ mmiri ọkụ.
nje na comment section ebe a afụ ọzi m ụmụ nwaanyị ibe mma ijenda abatazie na nke nwoke wuru di e gwara ọkụ bịa na comment section. Ọ bụrụ na ị bụrụ nwaanyị na-eme otu a ọ daara nwaanyị na ọ daara nwoke nwapụta nwanne ịbụrụ ibidobeghị ndụ na ndụ ahụ maka ihe ahụ ị na-agbara ọsọ ị ka ga-ezute echi. Ọ bụrụ na a na-ekuru mkpụrụ nwoke kụọ mkpụrụ nwaanyị o ruo jenda ga-eje n'akụkụ nwanne o ruo na ebe nwa gị nwoke nọ mmiri ahụ eje ebe ahụ gbakọ zuo obi ma mụọ agha n'ọkọ mụwapụ ilu. Onye kpatara o ji adị mma ị bụrụ onye bụ mmadụ kpọọ onwe gị mmadụ na ndụ a ị na-ekwu okwu ị ga-akwụ ekeresu kwuo okwu otu o kwesịrị isi wee dị. Ekwuona m ya na ndị Igbo agaghị mahadum ha agụghị oke akụkọ ha agwaghị anya mana ha biri ebi taa atọ ka anyị mara ihe dị n'alụmalụ nwoke na nwaanyị aha ana ihe nwoke ji ka nwaanyị gụsi ebe a jebe obodo oyibo mana ụbụrụ kpatara na nwaanyị nwee ike na-agba ọrụ ndị oji ọnụ agwagwagwagwa ma mụ ma mmadụ okwucha ya wụsị ebe a mana ihe nwoke na-eme dị ya. Ee, ọ bụrụ na asịkwa ụmụ nwoke pụtawa kọwa ka ọ dị ha chọrọ ịgbago ihe iwu na aga aba mmadụ biko ihe nji eweta akụkọ abụọ ọ bụrụ na alụmalụ gị daba nke na onwe ka o si dị na-asị na maka ụmụazị mba rapụ ụmụazị pụọ iburu nwoke nye ndị be gị ohere jee leta onwe gị anya onye dị ndụ na-akọ gị omecha onye gbara ọsọ ọgụ na-emecha aka ọkọ ebu na-eduwa azụ ọbịa ọkụ ọzọ. Ọ bụrụ na alụmalụ gị bido daba nke na aja ma ọ bụ nke tigbuo ozogbo nke ndị oyibo na-akpọ domestic violence achọrọ m ime ma enye ha anya na ndị bụ ụlọ bụ ndị na-eme nkute asị gị na gị nọba antimusi na alụmalụ ahụ gbapụ. Ọ bụrụkwa na igbu nwoke ebe a na ihere na-eme gị pụtakwuo ebe ndị mmadụ nọ na nwunye gị na-abara ọgụ enwere ka esi achụ na nwaanyị inwe ike ije kwụọ ndị polisi ụgwọ mmadụ na-abụ ga-abịa kwụsịara nwunye gị ibu ibu. Ọ ihe m kwuru afụgo m ebe o mere jee n'itie ndị uwe ojii enyere gị aka kpọọ na-arụ gị ya. Ọ bụrụ na ị chọrọ nke nsogbu were mmanya tinye ube mbere jee dọba n'ọnụ ama ndị ọgụ ha ga-eji aka kpọọ nwa ya na fon maka ha ama ihe ọpụta. Ọzọ achọ maka gị bụ onye Igbo n'ebe a ka ichi ya azụ mee ihe dịka onye Igbo tupu ịbaa n'ọkwa alụmalụ tupu ịbaa maka ibe ịselas mmadụ mebe kwa ọbara ọzọ ka ị chọrọ ije kpọta ka unu wee hụwe ngwu. Ndị Igbo bụ ndị na-asọpụrụ ọbara mara na ndụ dị n'ọbara. Ọ ya kpatara ha ji akpachapụ anya tutu ya baa n'ọkwa alụmalụ maka ha amago na ọba agbụrụ ọfụrụ ka a chọrọ ihube. Ị ga-akpachapụ anya mara onye ijere ịnụ n'ọha ajụ na uche wee jụọ ese matakwa nwata na nwaanyị dị na nwoke abụrụ ofu. Abịakwa na alụmalụ nwoke nọ n'elu nwaanyị nọ n'ala sọpụrụ di gị madam. Ọ bụrụ na di gị igwe onye iwe ọkụ di gị bụ na ebutuo mana ọ daa na nke tintinti madam buru akpa gị pụọ jeregodu bụ unu mgbe emechakwara ka ekwubekwazịa. Nke ise na nchịkọta asị m na gịnị mere asị nwanne asị onye ara na-agba aja egwu n'ọma ya ọkụ iko a na-akọwanye otu anyị furu ihe a mere kịta ọ bụghị maka na uwe m n'oge nwaanyị anwụgo na nwoke afụgo onwe ya dịka onye na-eje nga ndị ka onye ata afọ a kịta abụ ụmụazị kịta ka ụmụazị a ga-ata nke bụ afụfụ akụkọ akọ ya wanye otu afọ gọọmenti enye ha anya echefuo nwaanyị adọnye nwaanyị a na kịta echefu ya gbasatara ya. Kedu agbụrụ ụmụaka ga-ehube echi ekwuona m ya ụnyaahụ ndị ikwu na ụmụazị akaba arụfụ na akpụrụ arụ a tutu ya adọnye nwaanyị a na ọzọ onye ga-ebunazi ya bụ nwaanyị abịachi ya ụwa ọzọ dịka nkwenye ndị Igbo onye ga-anụ onye nwaanyị a ga-anụ ụwa na nwa nwaanyị yanwa ga-apara ihe apana maka ọkwụpụ gị n'ọnụ kwụọ ya ka akwụkwọ ụwa ọ bụghị ka sị okwu ekwuchara n'oyi iji edi ya ewuo. Ihe nji eweta ọtụtụ ihe ebe a bụ ka uche gị dị ya gị nwere nwa na-eto eto ọga madam ọ bụrụ na nwa gị ma nwa nwoke bịapụta gị na ya afụgo onye ọya ọga jiri aka gị gbara ụgbọala ji obu je na ọha uche na ọha ajụjụ kwupụrụ a na inwe ihe ịfụ nwa m ị ga-anụ onye a na ọ jụ ịrapụ ya ihe onye fụrụ afụ ebe a. Ọ dị ọtụtụ ndị agwachakwara ihe dị otu ha mechakwara afọ ihe ahụ nne ya na maka na ndị Igbo be anyị na-ekwu okwu sị ọgbaghara ka nne na nna ya kwuru ga-emecha afụ n'anya. Ọ ihe m kwuru ọgbaghara ụka nne na nna ya kwuru ga-emecha afụ n'anya. Alụmalụ abụ ihe ndị be anyị ji egwu alụmalụ bụ ihe ndị be anyị na-akpachapụrụ anya ọfụma. Ọ ya kpatara nwaanyị bido ime ihe maọbụ ime nsọ ala ma ọ bụghị arụ na arụmalụ na alụmalụ ndị be anyị nwere oche a na-ebunye nwaanyị dị otu a.
ọdụ ọtụtụ omenala a na-eme ụbọchị ijere ịnụ nwaanyị, a na-ego ụtaba goo ncha ihe niile ahụ nwechara ihe ọ pụtara. Ụmụnna na-anọ ebe ahụ ma ụmụada ma ndị yutu, ụgwọ ndị yutu ahụ ị na-akwụ bụ ndị gị, ụgwọ ndị ntorobịa kedu ihe ọ pụtara? Ha ga-eme ka ị mara na nwanne ha nwaanyị bịara na ọkwa na onwe ka isibisi ya na ha ma ga-abịakwa ọgụ. Mana mgbe nsogbu pụtawara tutu ọgụ adaba, ọ pụtara na gị bụ nwoke ama ha na ụgwọ ihe niile a na-ebiri gịnị imechara ihe ndị dị otu ahụ n'ụbọchị ahụ. Ihe m ji eweta akụkọ a bụ ka anyị nchabaa gwa onwe anyị okwu. Ọ mụrụ nkakwụ, naanị ebere ihe ka a ga-ebepụ n'ọnụ nkakwụ ka ọ wee ghọọ gịnị oke. Ọ mụrụ ngwa mee gị nwa awọ daa ya ngwa n'afọ, ọ mụrụ nkakwụ mee gịnị daa ya ngwa n'ọnụ. Gbuo mụrụ nze m ọzọ daalụ.